Embiko ya ni na China doraka na ntigi gani ho nyonyonga ya ni na abia o doraka na ntigi de ka na gwu nu umunai na otutu umu Igbo wundo obhado osu mu ekwensu him na me for my own for me to agala my China business. That is why I'm here egakwa ileba ji maybe me na go make business go your Kent. day your day my day n'okwu a I'm better than from China direct and when in China I don't have friends. Only lie I do my video, make video, me post to ya. If you want to come and buy, come and buy. I can't put anybody in my video. I believe in myself. I don't believe in anybody. My friend just called me today. Makageni umunani ndibo. My friend, I got a before. This my friend na onye China. I said yes, now I will not share with me only a foreigners. Because they will commit me. News now today. News now today. Now actually because of how many days na gwanzo. Asaka rota manyezo. Una no ne ya. Ndo that had abaka Dubai. Nda abaka Dubai. Abaka to. Una no ne ya. Yo obodo ahia be obodo ayi na-ezu ochi achọrọ ime ihe niile ha chọrọ ime ihe amere na Dubai zọkọta Dubai ma dị obodo a ndị buru ọpụrụshi ndị ọpụrụshi nọ n'ime ndị ọpụrụshi nọ na family ha bi obodo a dị computerized technology everywhere bọbụla gara ịhụ camera. I do forget my phone forget my phone my n'elu machine of forget ya n'elu ego agacha lọta 6 hours. I used to come to pick it maybe I would take phone m were agawa nobody will take it. Although give you obodo self ndị ha na-ewere chaki machine hapụcha n'ọnụ machine because of game they will catch you ihu kenise technology nji n'obodo a ụjọ atọ gị ịga foro machine ya sị gị test machine you test ebe a na-aga eso machine sị gị test machine blue machine gbaa 2 days time a na-achọ gị do you think you can run away n'obodo a dị ụta dị technology ịbịa iji akwụkwọ nothing ugbu a na nyere na news today uche gị dị ya that na na-ekpochapụ ndị ọbụla nọ na gwanzo asa aka rụta mmanụ ezu na na-egidecha onye ọbụla egidegacha onye ọbụla nọ na obodo a gị kwuo ihe nọ n'obodo a na-eme bise uche gị dị ya ka ị mara ndị gị na ha na-eso ị ga-anụ n'obodo a ka ị ṅụcha mmanya nụrụ ebe ahụ bifo inoiti ịbụ anụ ọgụgụ na-amara bifo inoiti izuzu emeriwe kọwawa bụtụ mụọ mmadụ ibe gị most of us in those of you most of ndị niile eme gị ihe awụ ndị Igbo ndị Awụsa eso ya ndị Yoruba eso ndị Igbo ụmụnne anyị ndị ọjọọ obi a na-eochi a na-esi n'obodo a ọkụ gị mejọgị investigate ọkụ ụmụnne anyị ndị osi imi ndị mmadụ n'obodo a gị mejọgị investigate ọkụ ụmụnne anyị ndị osi imi ego ndị mmadụ na China ese ndị ego gị rie ego gị ọkwa gị mejọgị investigate ọkụ ụmụnne anyị mere anyị ji nwe ajọ obi ebiro n'obodo a Kini kebia bambo. And because chere ki get voice note. Although I don't normally speak Chinese, him na ya wo boro bere. Here my friend Goramu. Gente, just listen to this voice note. Listen to this voice note. Here translator. And beside here auto sigwami na translator. There. Gente. They don't come to Guangzhou to do business normally. They stay in Guangzhou illegally and do all kinds of evil because they are poor there. Then they come to Guangzhou, where they eat, drink, live and have a place to live. The conditions are good, so they won't leave and do everything. Again, I know condition in your own amaka, condition in most of Nda, Brano Buddha, Brano Buddha or China, maybe she came beyond the Wagambo, came beyond the Queen family, huh? Brano Buddha, even never on a Buddha is disaster. Oh no, Bola. What that ndebere bambo and then ya na wogi hibri na obodo annem awure he mbere ime na obodo a ya na bia obodo e bambo abram obodo e bambo ama ndị oshi nke arụrụ akarị ndị atụrụ ime ọkwa wọpụ na oshi na abịa ebe a n'obi ga-akpọcha ụlọ ọkụ ọ bụ na ntọ asọ ga-ebu maka Nazareth na-ekoga embliko share this video maka ụmụnne anyị ihe ọjọọ ekwu onye ọbụla hụrụ ihe ọjọọ so na ihe ọjọọ dị ya mma ezinụlọ ya ihe ọjọọ ihe otu a ụtọ ga-adị ya ihe ọjọọ onye ọbụla metara aka ihe ọjọọ ga na-esi onye mere ndị Igbo ha ndị ọbara oshi